N'iji ndị otu Boy Scout Association wee gbatịa okwu wee fụ na a kwụsịrị otu nzuzo n'ebe ndị ntorobịa nọ, a na-eme ka amata na ejigoro oge a wee gbazie obi ndị ntorobịa ka ha bụrụ ndị nke ga-eze ajọ ihe dịgasị iche iche. Ha jikwa oge a wee kwanyere ndị otu ha ugwu n'ihe mmemme a kpọrọ A Day with Ọzọ Omeise, bụ nke e nwere n'Ọka. Kenechukwu Chukwudị n'ebe a ma jiri ozi anata. Uju mgbe ndị otu Boy Scout Association kwụrụ n'ahịrị, bụ nke ha kpọrọ Quarter Guard Parade, ya nakwa ndọgonyi adọgonyere flag ha na ọtụtụ ihe ndị ọzọ tụrụ ndị nọ mgbe ahụ n'anya. N'okwu ya, onye kọmishọna na-ahụ maka otu Scout na Anambra Steeti, bụ Maazị Innocent Egwuatụ, kwuru na mmemme ahụ bụ iji wee kwanyere Chief Michael Nwogbo ugwu, bụ onye a maara dịka Ọzọ Omeise, ya nakwa ọtụtụ ndị ọzọ bụ ndị tinyegoro aka n'ịfụ na otu Scout na steeti a bụ nke nọ n'ogogo ọ nọ n'ụbọchị tata. Ọ kpọkwukwere ndị nne na nna ya nakwa gọọmenti oku ka ha jiri otu Scout dịka otu a ga-esi na-azụ ụfọdụ ndị ntorobịa iji wee tinye ha ụkpụrụ dị mma site n'ụlọ akwụkwọ. Onye osote onye isi oche okpuru ọchịchị Ọka South, bụ Maazị Ikechukwu Anene, bụ onye akwanyere ugwu makwa nabata ya n'otu Scout, bụ nke kwuru na otu ahụ bụ nke na-enyere ịzụ ndị mmadụ nakwa obodo gbaa gburugburu, ma kwuo na ọ bụ ihe kpatara o ji wee kwete wee bata n'otu ahụ. Onye president Patrons of Boy Scout Association na Anambra Steeti, bụ Injinia Godwin Arọnụ, nakwa onye ọzọ akwanyekwere ugwu ma nabatakwa n'otu ahụ, bụ Maazị Clems Ezedinachi, kọwara na otu ahụ bụ otu gbasiri ike na-afụ na azụrụ ndị ntorobịa nakwa ụmụazị na-eto eto n'ime ya iji wee soro ụkpụrụ ụkwụ dị mma iji wee weta udo na ọganiru na gburugburu ebe ọbụla ha nọ. Ka oge emechara na mmemme ahụ, Chief Nwogbo, bụ onye ọtụtụ ndị otu ahụ kwụnyere ya n'akụkụ, bụ onye enyere asambo nkwanye ugwu ya nakwa gụọrọ ya egwu otu ahụ. Nwa nwoke onye ahụ akwanyere ugwu, bụ Maazị Chinonso Nwogbo, kwuru na ọ bụ ihe ịtụnanya nakwazi ihe ọma ịfụ ka otu ahụ kwanyere nna ya ugwu n'ihi ọrụ ọma ọ lụgoro ha. Ọtụtụ ndị ọzọ akwanyere ugwu n'ụbọchị ahụ bụ Chief Patrick Nweke, Chief Edwin Ezeanya nakwazi Chief Asuzu.